Obodo Isulo bụ ndị nke merube nke dị na okpuru ime obodo Orumba South bụ ndị nke merubere mmemme ọfala onye eze ọdịnala nke obodo ahụ, bụ Igwe Felix Maduka, ma bụrụkwazị nke achịkọbara na Ịkpanwe Ojukwu Primary School nke emere n'uso, ma bụrụkwazị mmemme ọfala nke ikpeazụ dịka omenala ndị ebe ahụ si wee dị, bụ nke wetara nnọọ ọchịchị ya bụ onye eze ọdịnala n'isi njedebe, onye nke kwuru na o sonyere ndị nna nna ya mgbe ọnwa Eprel dị n'abalị 26, ma bụrụkwazị n'afọ 2023 ka ọ chịchara ọchịchị afọ one ma one. Onye nta akụkọ anyị bụ Emmanuel Chigbata ga-ewetara gị akụkọ ndị nke fọdụrụnụ. Igwe Felix Maduka bụ onye gbara afọ 69 tupu ọ laa mmụọ. Mmemme ọfala ahụ bụ nke dọtara ọtụtụ ndị mmadụ n'ọnọkọrọ mba ụwa niile, nke ndị eze ọdịnala dị iche iche nakwa ndị oji ego achụ ego nakwa ọtụtụ ndị ọzọ bịara n'oge ahụ. Mmemme ahụ bịara n'uju ya mgbe otu dị iche iche si na ngalaba obodo dị iche iche kwadoro n'ụdị ha ma pụta igosipụta omenala ha nakwa ọdịnala obodo ha. N'oge ọ na-agwa obodo ahụ okwu, onye isi oche ndị otu Traditional Rulers Council n'okpuru ọchịchị Orumba, Igwe Bernard Emejuo, nọrọ n'ebe ahụ dụọ ndị obodo ahụ ka ha kwado udo ganye mgbe a ga-ahọpụtara ha eze ọdịnala ọfụrụ. Onye President General Isulo Development Union, Maazị Onyeka Eze, nakwa otu onye so na ndị cabinet igwe bụ Chief Chinwụba Maduakọ toro Igwe Maduka nke lagoro mmụọ maka ọlụ obi ebere ya dị iche iche ya nakwa ọlụ udo ya mgbe ọ dị ndụ, ma gosipụtazikwa mwute ha na ọ nọghị ndụ mgbe e mere ọfala nke izizi, mana ugbu a na a na-emeziri ha ọfala nke ikpeazụ. N'okwu ha n'iche n'iche, onye isi oche Festival Steering Committee, Dr. Samuel Ọgụagbaka, nakwa onye odeakwụkwọ na ụlọ igwe bụ Chief Eric Olende kwupụtere ntụnye Igwe Maduka tụnyere na obodo nakwa udu ndị o biri, bụ nke o kwuru na ọ dọtara ha mmepe n'obodo ahụ. Na nzaghachi, nwunye eze ọdịnala ahụ nagoro mmụọ bụ Lady Stella Maduka nakwa nwa ya nwoke bụ Prince Felix kọwara nna ya dịka onye ndu nwere akọ na uche ma mazikwere edu ndị mmadụ, ma kwukwezie na o metụtara ha nke ukwuu mgbe ọ lara mmụọ. A nọziri na mmemme ahụ wee nwee ihe ngosi nke nwa eze ọdịnala ahụ lara mmụọ mere na nnọchite anya nna ya, ya nakwa gbaa egwu mmọnwụ dị iche.